Once okay, no problem. I found out what the party were there. That's the past. Okay? But I was saying, I'm going to keep him out. I'm going to refer to you. Anglican communion. When you see the miracle city competition, I agree with Akwa Tiwara society, social media, different days. I have taken the money because apparently we focus different days. I said, okay, different may have. Now I have the school one minute. Now if I talk about Tiwara was motive. In another way, I want to look back. But if I know now, I'm going to not make a sport in mother. They do not have a fact, and I'm going to go to my dog in 2 years. I'm going to try a award. Now, an award of recognition presented to Dr. Chidozie Wangu. Akwa Tiwara as only a man, anointed one by miracle city elevation. That award back on 13th of January 2010. When I did a day before yesterday, which is that 13th. Although I possible if you and yesterday I am actually not other I possible. Today, if you know this, I am whatever I am a 7 man Pujideka and Puji. Onye do kanokata we choba we nya award we won. Onye ana akpo every day we won. I'm not going to tell my work. I'm not going to tell you. My father more than 3 times or 2 times. More than 3 times, apart from just now, hotel can talk about motor. Then one of Maladia or Webber or Western Valley, I'm not far away from what I'm in there. Then my body was a Kavajama. Almost in a problem in a camera, we will go on short show. I'm not going to side on the logo, but don't come and does up on the phone. Let's go to back at them. I have the time of the wheel to the side. Is it? Oh, do a fellow. Other fellow. The church on your hour. What is it? You can't follow more than 4 hours then and you're going to talk. Now, I'm not going to guide it in the hour. But before in the hour, I joined a Pomodo, so much in the hour. Oh, and then last 17, I'm almost no joke. Yes. April Mose, I don't know against Oka. Oka, Romana, and more for Taya, but I don't know. We are Balo, or when we are Balo. Oh, no, I have but never come later. Oh, God. But I need Bokana son. I'm more close in our own when you go in second money than one. Even enough, never me from Bomos, I'm not going to but I don't know. I was in my talk or the Matamak before my he said, even got no one bottom when I don't those over the guy that does it. Yes, sir. We're going to smoke. So, one day when I take care of my maybe if actually one no kawa India eba bomokwa if no man they want to be soka only make a river can more don't know why he said no problem I can one no Jimana was very tiny I
na mmadụ ya na nka m ya barụ gaja kwazigo na ebe nke ahụ ọ dịzi nke ibe ọ dị izu ọkwa nna m ochie ka ọ bụ ịma na mama m osi ọrụ ya ma bụrụ onye ọrụ ukwu direct ofe ibe nna eme ka ọ na-eme ọbara ọla ka o ji karịsịkwa tata bụ izi ịfụ ya anya eziokwu ka o kwuru ihe a iwe niile nwere okwu n'anụ ọgụ nwanne maọbụ usi maọbụ nkịta maọbụ maka niile bụ onye mere nkịta ahụ egwu ibe ntụpụ ka PPP Power Power ya bụ ọgwụ ọ dị adị ịmara na 9 years ago wee mere dị ga-abụ jide na 14 years anyị na-esi na ụmụ anọ wee bido na dị ka ọ kere ka ndị ekemekọta ihe maka awọdụ ya na ọ dịghị ọ mmadụ ka ya isi ike ihe na-eme maka na ihe na-eme karịrị akarị anyị emeghị anya ife anyị gbasara akwụkwọ tiwara aka maka anyị elesigo anya ya bụ ndị kpọrọ nwoke mgbe nka ife akwụkwọ tiwara aka na-eme fadị eme o nyere gị aka ụmụaka obodo oyibo ndị ọ na-arụ ụlọ foundation ya ụmụ nwaanyị anyị ndị ọ na-enyere aka dị iche iche anyị n'ezi anya na sisi ya ma akwụkwọ tiwara aka bere ọrụ mmụọ ebife ya bụ chikere ọma anya mere mmadụ anya mbekwa ndị were mmadụ mma n'ọkọmara ọ na-asọ ndị ọzọ n'ọnya ka anyị wujiri ejikọta aka ọnụ miracle adoration city ministry wee sị na anyị ga-eme echichi a na-akpọ onye etele mmanụ maka ihe na-esiga ya fụlọ chukwu okike bifo o butere na anyị igbo n'ụwa zuzuru igbe wee sị ka abụọ ọkọtiwara aka ịzọba ndị mmadụ ndụ ya ka anyị na-esi anya wee chebara bife echiche wee sị na ife anyị ga-echi ya onye etele mmanụ nwa Para isso. Para isso. Aí eu com o cara, né?